The Anglican Church believes in succession, particularly godly succession. The knighthood of the Anglican Church among the 55 dioceses of Church of Nigeria Anglican Communion believes it so much. That's why we have the Council of Knights of Idato represented here fully to do this wonderful apex ceremony of handover of the sword. The sword represents the truth. So, Your Royal Majesty, Chika, this sword will represent the truth in your heart, the truth in the palace, the truth on your lips. Always stand for the truth. It doesn't matter who is affected. Use the sword to clear the way for the poor. Use the sword to clear the way for the community. Use the sword to clear the way for the family. May anyone that comes around you know that you are the man of the truth and nothing but the truth. We got Chineke ga-akpọrọ gị n'ụwa apụtara na asị na ihe eji mara ya bụ eziokwu na o ji sword. Obi ụtọ anyị nwere njisi ọnwụ si otu ụzọ m ga-anọrọ n'ebe a bụ na ịgbapụtaghị Chineke azụ, ijighị chọọchị egwu egwu, ijighị Chineke egwu egwu. Isi ala aga m abịarịrị ebe a. So on behalf of the Anglican Diocese of Idato and on behalf of the Council of Knights, the Diocese of Idato, we are handing over these swords to you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. The Lord will keep you. The Lord will bless you. The Lord has cleaned your stool already. During your tenure, wonderful things will happen in this land. Amen. Your family will be lifted. The community will be lifted. Amen. In the name of the Father, Amen, and of the Son, Amen, and of the Holy Spirit. Amen. Put your hands together for Ecclesiastes chapter 3, beginning from verse 1. To everything there is a season, a time to every purpose under the heaven, a time to be born and a time to die, a time to plant and a time to pluck up that which is planted, a time to kill and a time to heal, a time to break down and a time to build up, a time to weep and a time to laugh, a time to mourn and a time to dance, a time to cast away stones and a time to gather stones together, a time to embrace and a time to refrain from embracing, a time to get and a time to lose, a time to keep and a time to cast away, a time to reign and a time to sow, a time to keep silence and a time to speak, a time to love and a time to hate, a time of war and a time of peace. Nke a bụ okwu Onyenwe anyị. Igosi na Chineke maara mkpa eze dị n'obodo. Ọ maara ọrụ ndị eze na-alụ onye a kwesịrị ịlụ n'obodo. O ji bụrụ Chineke na-eme eze, ọ bụ ya na-ehibe eze. So n'ebe ọ bụla anyị hụrụ eze ọbụla mere identify with God, eze ọbụla ya na Chineke so were jee ozi, eze ọbụla mere identify with the church, anyị na-ejisi ike ịbịaru nso, anyị na-ejisi ike ịkụzi okwu Chineke, especially mgbe eze ahụ nọ Chineke nso nke ọma, nwunye ya na ụmụ ya nọdị Chineke nso nke ọma. O nwere first class chief anyị ji were na-ama atụ, ọ bụghị sọsọ naanị ya, a nwere so many other chiefs na-emekwa like that.
Nabo every Monday. Ndị ụkọchukwu niile, ndị pastors niile, evangelists niile n'obodo, na-ezukọta na palace maka ikpe ekpere nye obodo. Ụbọchị ahụ a ga-ekwu okwu Chineke n'ụdị dị iche iche, a ga-ekpe ekpere n'ụdị dị iche iche. Ọ na-abụ a very special day, Monday. Anaghị eme isi ya. Ihe nsọrọ eze ya nwere that time, ọ na-akansụl ya. Eteme meeting, ọ sị no, my palace prayer day. First class chief, ịbịa na ego, ọ nọ ya. Ịbịa na politics, ọ nọ ya. Ịbịa na ihe ọkụ na-adị mma na-eme eme, o zuru ka eme, mana o jighị Chineke egwu egwu. First class chief. So Chineke na ndị eze na-alụ ọrụ, na-alụsi ọrụ ike. Now, English version, he also, therefore, I exhort first of all that supplications, prayers, intercessions, and giving of thanks be made for all men, for kings, and for those who are in authority, that we may lead a quiet and peaceable life in all godliness and reverence. God said, first of all, Kabo a charge, Kabo an instruction, he said, directive, Chineke nyere God said, first of all, ya bụ na mmalite ihe mbụ, ihe ọbụla kwesịrị ka anyị bụrụ n'obi busie ya ike bụ ekpere a na-ekpere ndị eze. Biko ka anyị na-aga na-enye onyinye. Mmadụ nke nwanyị mụrụ nwere naanị mkpụmkpụ Eze Sa Edmond Azawo. Mmadụ nke nwanyị mụrụ nwere naanị mkpụmkpụ mgbe ibi ndụ. Eze Sa Edmond Azawo. O jupụtakwa n'ihu ju anya. Ma anyị na-ekele Jehova Chineke anyị o na onye eze were ndụ ya jere Chukwu ozi, o biri ndụ ya n'ime ọlụ Chukwu. Ma ekele dịrị Chineke yo, ma ekele dịrị Chineke, onye na-enye anyị mmeri, onye na-enye anyị mmeri. Uwe mbụ bilite n'ọnwụ
eyogonumo ọbụgịnị ka anyị ga-akọ n'akụkọ ebe ka anyị ga-esi wee bido n'ihi na Chineke anyị bụrụ onye eze anyị ezichi n'ihe niile n'oge niile na ndụ ya ndụ jupụtara n'ije ozi ọma ozi eyo ndụ jupụtara n'ije ozi ndụ jupụtara n'ije ozi ọma ozi eyo ndụ jupụtara n'ije ozi ndụ jupụtara n'ije ozi ọma ozi eyo ndụ jupụtara n'ije ozi akọba ya na akọba ọkọchị agaghị ekọcha ya agụsịkwa ya agaghị agụsị ekele dịrị Chineke na ndụ ọma eze Edmond biri ngwa n'ọnụrụ akụkọ kaije ọ bụrụ onye eze anyị eze sa Edmond Alisobidi n'ezinụlọ eze nna nyere ugo n'ugo eze ndị nke na-aworo mmụọ ndị ogbe Imo mere Obodoukwu community n'afọ 1941 ndị be Mbachu ha nyere ya ọzụzụ pụrụ iche wee kwadobe ya nke ọma ọ gụrụ akwụkwọ praịmarị na St. Peter's Missionary School nke dị n'Akọkwa ha wee kụzibere akwụkwọ o wee nweta asambodo standard C certificate. Chineke hụrụ ya n'anya karịsịa chọọ ya mma site n'inye ya nwanyị kachasị mma dịka nwunye ya Lady Ugeze Elizabeth onye ya na ya biri wee jiri ọzọ ndụ ya ma ekele dịrị Chineke yo ma ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri site n'aka Jizọs Kraịst o sokwara ụmụ ya n'ụzọ nke Chineke ụfọdụ n'ime ha taa bụ ndị ọzọ bịadụ ụfọdụ bụ ndị na-arụ ọrụ dị iche iche ọrụ lụrụ na ndụ ya nchara ma mgba ya ma ọlaedo ma ncha ọrụ lụrụ na ndụ ya nchara ma mgba ya ma ọlaedo ma ncha kelebe Chukwu n'ọlụọma onye eze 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 kelebe Chukwu n'ọlụọma kelebe Chukwu n'ọlụọma onye eze kelebe Chukwu n'ọlụọma onye eze kelebe Chukwu n'ọlụọma onye eze kelebe Chukwu ụmụ ya niile ndị nwunye ụmụ ya na ụmụ ya niile kelebe Chukwu ndị nke na ọzọ kelebe Chukwu ndị ji ya n'aka niile kelebe Chukwu ndị na-ejere ya sista n'aka komunyon kelebe Chukwu si nluru na ndị na-ebe niile ya kelebe Chukwu n'ọlụọma onye eze ndụ mere nne ya n'ọlụọma onye eze ikwu n'ite
ekpere a na-ekpere ndị na-achị achị, ndị na-edu edu, n'ihi na ọ site na obi dị mma, site na ha nwee mara Chukwu na ịbịaru Chineke nso ka obodo ji adị mma. Mgbe eze na-akpọku ndị otu ya, mgbe ezinụlọ eze na-akpọku ndị otu ya, ha na-akpọku Chineke, na-ekpere Chineke. By extension, ọ obodo ịdị mma ka ha na-achọsi ike. So anyị na-encourage eze anyị na ezinụlọ ya ka ha bụ ndị bịara Chineke nso karịa, mere Chineke karịa ka His Royal Majesty mere, fee ya karịa ka o fere ya, kwado ọlụ Chineke karịa ka ọ kwado ọlụ Chineke, kwado onwe ha nke ọma banyere alaeze n'igwe karịa ka His Royal Majesty kwadoro onwe ya. The church will continue to identify with the traditional institution because it is of God. We will always be there for the family as long as unu mere ihe na-atọ Chineke ụtọ. Sọsọ mgbe a na-enwe nkewa, na nkewa na ya na-ekewasi ike bụ mgbe church nọrọ apart, the traditional institution nọdị apart, na-achụ mmụọ ọjọọ dị iche iche, na-ebugharị arụsị niile, gbakọta Chukwu azụ. Agbakọta ha Chukwu azụ, church agbakọta ha azụ. It happens everywhere. Omegbu ọtụtụ ebe dị iche iche. Ụfọdụ na-amalitekwa nke ọma. A na-eleta ofu igwe na Anambra steeti. A chọrọ ka ọ bụrụ igwe obodo ha. O bezi na Port Harcourt. Ọ nọ into oil industry. O nwere ezigbo ego, mana ọ ya ka o lutụrụ ịbụ igwe obodo. Ọ sị ndị obodo, ọ bụ eziokwu na chọrọ ka m bụrụ igwe unu. Ọ ga-amasị m ichi obodo unu. Kama na o jighị Chineke egwu egwu, o jikwaghị ekpere egwu egwu, o jikwaghị ụka egwu egwu, o jikwaghị revival egwu egwu, o jikwaghị crusade egwu egwu. O bidoro n'oge gwasịa ha ihe niile ọbụla dị mkpa. Ọ sị ha, ọ bụrụ ma ị bụ igwe, unu chọọ ka m bụrụ igwe unu, aga m abụ igwe unu. Mana ihe ndị a dum edesi n'akwụkwọ, o biri unu ebiri na ntị, ka m agaghị arapụghị ya ọbụna mgbe m ga-abụ igwe unu. Ka ọ gara ịbụ unu fụ m n'ime chọọchị, ma ọ bụ akanye mitin, isi unu mba aga m aga chọọchị first n'ụtụtụ ụbọchị ụka, ma ọ bụ unu fụ m na crusade ground ebe nsọ ndị ọzọ na-ete egwu ọṅụ, na-eto Chineke maka obodo. Unu asị ịbụ ihe egwu anyị na-eme. O bido n'oge kọwara ha nke ọma, asị ha, anyị kwere ịbụrụ igwe ma ihe niile ọ bụla ị chọrọ ime, mana anyị chọrọ ka ị bụrụ anyị igwe. Ịbụ onye udo, ịbụ onye nwere obi ọma, ị na-enyere ụmụ mmadụ aka. Anyị mara gị n'obodo a onye na-ahụ maka mmepe obodo. At the end, he became the igwe. The first thing o mere, he invited Umuopai for a crusade n'obodo. Ọ sị na ka e wee sachaa ana, ka e wee dozie ana. That crusade was a great mighty crusade. Ọ ya sponsor ya. Gwa ndị obodo, this is to announce the way I want to lead this community. He was a man of peace. He was not just religious, he was godly. Yana lolo ya, they were godly. Chineke wee na-amụba ha, Chineke na-agọzi ha, Chineke ma na-agọzi obodo ha. Mekpere ya Jizọs kọbata na ndụ gị. Ka ị bụrụ onye a mụrụ ọzọ. Ka ị bụrụ nwa Chineke, onye a na-akwado maka alaeze n'igwe. Ezi mmụọ nsọ Chineke, anyị rara okwu a nyefekwa n'aka gị ka ime karịa ka ọnụ mmadụ kwuru. Ọ bụrụ na mgbe onu a ga-akwụsị, ka ị gaa n'iru na-ekwu okwu n'ime ndụ anyị, ime ka anyị mara na mmadụ na-akwụsị akwụsị. Ekwela ka ụwa merie anyị, ekwela ka ihe ndị anyị na-afụ n'ụwa duhie anyị. Nyere anyị aka ịma n'ezie na otu anyị si bata n'ụwa, otu aka anyị si apụkwa n'ụwa. Mmụọ nsọ Chineke, biko nyere anyị aka. Site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Hello.
na nsọpụrụ niile na nkwanye ugwu niile dịrị gị eze ndị eze, onye a na-akpọku mgbe niile, onye bụ Chineke nke na-enweghị arọ, nke na-enweghị mmalite, nke na-enweghị ọgwụgwụ, onye naanị gị bụ dike na dimkpa n'agha, onye kere ihe niile ma ekeghị gị eke, onye na-adịghị anwụ anwụ. Anyị na-akpọ isi ala nye gị, na-efe gị n'ime arọ ọhụụ a, wee na-arịọ gị onye nwe anyị ka ị wetara anyị okwu ọnụ gị, wee mee ka anyị si n'ime wee dịrị gị ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Ambọ anyị na-ekene Chineke kene n'ihi ndụ nke o nyere anyị n'ime arọ 2025. Na-ekene ya maka ọlụọma ya niile n'etiti anyị, onye duru anyị wee gabiga arọ niile nke gara aga from January 1 to December 31. Anyị na-ekene ebe ọ pụrụ iche obodo a bụ Obodoukwu. There is something unique about this community. Onye ọbụla na-abata Obodoukwu, ọ bụrụ na ọ maghị na ihe a na-akpọ ha bụ Obodoukwu, o nwere ike bido n'oge si na ndị a dịkwa ukwu. You can see the self-effort. You can see the passion for development. You can see that not many people are even waiting for the government to do anything. Government bịakwa ha nara kene, mana government abịaghị ifu ebe ndị nọ n'obodo, ndị nwe obodo na-edozi obodo ha. We want on behalf of the Anglican Diocese of Idaho to commend these communities, sons and daughters of Obodoukwu. And then another government, they deliver. We pray that God will open more gates and flood more resources into this community in the mighty name of Jesus Christ. Ihe o jide ezigbote mkpa bụ na ndị Igbo na-akpa ya nwa tote otokwuru, maka na etonite otu ndị nọ n'ime obodo si wee nwee ịhụnanya banyere obodo ha. Ha na-agba mbọ na-ewenata n'ụlọ gara ịbụ sọ naanị ọkamma n'ezi. So ọ na-eju anyị anya, na-enye anyị ọṅụ nke ọbụla na-abata ime Obodoukwu. Ka nwere aha dịasị nke mba mmiri wee bute nnukwu ekene nke iti aka n'obi wee nye ezinụlọ His Royal Majesty Eze Sir Edward Dim, onye nke rapụrụ anyị, onye nke anyị ji maka wee nọdụ ebe a n'ụbọchị taa, wee na-eburu ekenye ebunye Prince, abụnyere anyị ụmụnne ya niile na n'ezinụlọ Dim niile na this great community akpọrọ Obodoukwu. Anyị kene Chineke maka ogologo ndụ nke Chukwu nyere ya, kenekwa ya maka ezinụlọ ya, kene ya maka his identification with the church. Na mgbe ọ nọ ndụ ọ gbakọtaghị nzukọ Kraịst azụ, ọ nọnyere church, bụrụ a knight of the church, na-esonye n'ihe ndị a na-eme na church.
anyị mere ndị nzukọ ji wee zukọ taa. Anyị mere bishọp ji nọdụ ya, ụkọchukwu nọdụ ya, ndị knight nọdụ ya, ndị dị iche iche na nzukọ nọdụ ya, igosi na ọ bụ onye nke anyị. And that when he was alive, he identified with the church. He identified with the gospel. Anyị na-ekene Chineke maka ndụ ya na ndụ ezinụlọ ya, wee na-ayọ ka onye nwe anyị gaa n'ihu inye ha nkasi obi, aka n'ihu ịgba ha ume n'ime ihe niile ọbụla bụ nke ha na-eme. Ị ga-ekwu okwu Chukwu, mmadụ abịa ka o buru Baịbụl na-asị na Baịbụl anakwa ha na-anyị arụ. Asị m na ọbụ Baịbụl ka a na-ebu n'ọfịs ka a na-ebu ya. Mgbe m ga-emecha retaya dịka bishọp, ọ na-abatasị m paakị a na-ezi paakị a na-ezi paakị a na-ezi. Ị na-abata onye ga-akwụrụ gị ọtọ, na-abata ebe a ndị ụka kwụrụ ọtọ. Mgbe m ga-retaya, ewepụgo ọfịs ahụ ha na-erespekt, ha ji akwụ ọtọ. Ọfịs ahụ ha na-erespekt eji emepere m moto. Ọfịs ahụ ha na-erespekt eji eji ọmbrela akwụ m n'azụ. Ọfịs niile a na-erespekt, mgbe ahụ a ga-ewepụ ya, ị ga-abụ mmadụ nkịtị. Ị gaa na Daura today na Katsina steeti, Daura, Buhari nọ ka just human being. Buhari ọ na-agagharị otu ndị ọzọ si agagharị. Ọ na-eze na because ọ bụ former president, ndị amị na ndị polisi na-agbakwa ya gburugburu, mana ọ bụghị otu ọ dị na before mgbe ọ na-asọrọ. He has become himself. So a na-akụchapụ ihe dị n'ime mmadụ ọbụla mgbe anyị nọ n'ụwa, ọbụla mgbe anyị nọ n'ụwa. Ekwena ka ihe ọbụla ịbụ ghọgbuo gị, ekwena ka o deceive gị. Chọba Chineke mgbe ị nọ n'ụwa, mgbe ị nọ na ndụ. Because ọ bụrụ na e nwere ike a na-akụchapụ ọfisis, na-akụchapụ so many things mgbe a kara n'ụwa, werezie ya mara ihe ndị mmụọ ozi ga-eme mgbe anyị ga-abịa n'ala eze, mgbe mmadụ ga-anwụ were gbagote. Ị gaghị abata ebe ahụ mmadụ ọbụla asalutu oge. Ị gaghị abata ebe ahụ emepere gị ụzọ sị gị because ịbụ nka ma ọ bụrụ nke ọzọ. Ị ga-abịa n'iru Chineke for accountability. Ebie n'ụbọchị taa, i were ndụ gị were nye Jizọs ife Chineke ọbụla n'ime arọ 2025. Ị mara n'eziokwu na ihe ọbụla nwere oge eji abata ụwa na oge eji apụ apụ. Mgbe ị ga-apụ, kedu ebe ị ga-anọ, kedu ihe ha ga-eji wee mara ka ha ga-eji wee cheta gị n'obodo gị. Ka anyị niile hụ na isi kpee ekpere. Ohere ọzọ Chineke na-enye, ohere mmadụ ji abịaru ya nso bụ nke a. Were obi gị nye Chineke n'ime arọ 2025. Ekwena ka ihe ịbụ maọbụ ihe ị nwere maọbụ ihe a ga-enye gị maọbụ ihe eji mara gị duhie gị. Ekwena ka ihe ndị akụchapụ akọnuche gị n'ebe Chineke nọ. Mmadụ efu ka mbụ, mmadụ efu ka ịbụ. Ecclesiastes chapter 3, ebe nwanne anyị nwoke Chika gụrụ anyị, o mee ka mara ihe banyere oge. Ọ sị na ihe oge dịrị nye ihe niile ọbụla. Oge eji amụ mmadụ na oge eji anwụ anwụ. Okwu ọnụ aha ka His Royal Majesty sọpụrụ. Oge eji adị ndụ, oge eji amụ mmadụ na oge eji anwụ anwụ. Anyị dum n'ebe a n'ụbọchị taa na-asọpụrụ okwu Chineke ahụ na oge dị mgbe a na-amụ mmadụ, oge dịkwa mgbe a na-anwụ anwụ. Onye na-amaghị na oge dị mgbe a na-anwụ anwụ bịa, ọ na-ebi ndụ otu o si were masị ya, na-eme otu o si were masị ya, na-etriti ụmụ mmadụ otu o si were masị ya, na-etriti pozishọn otu o si were masị ya. Because ọ maghị na a na-anwụ anwụ, ọ maghị na a na-apụ apụ n'ụwa. Ọ bụrụ na ọ mara mma, ọ na-etriti mma ya otu o si masị ya. Ọ bụrụ na ọ nwere akụnụba, ọ na-etriti akụnụba otu o si wee masị ya. Ọ bụrụ na nwere ndị o kwesịrị inyere aka, ọ na-etriti ụmụ mmadụ, ọ na-azọpịasị ụmụ mmadụ otu o si masị ya. Because ọ maghị na a na-apụ apụ n'ụwa. Baịbụl sị oge eji amụ mmadụ
n'oge eji anwụ anwụ ofu ihe mmụta ọnwụ na-akụziri anyị bụ na a na-abata abata na-apụ apụ. Ụfọdụ na-apụ at age 50, ụfọdụ na-apụ at 70. Ebe anyị si ebe a this morning at age 86 ka the woman is were. Yesterday I say can I see ọgbara 101. Oge gara aga anyị celebrate nwoke ụmụkegwu Joseph ọgbara 125. anyị nwere nwoke ọzọ na Obiohia by today ọ nọ 131 years and the man ka na-agagharị. Oge eburu ya gaa ụlọọgwụ akpọ m na fon nsị ama m na ị ga-emechasị ụlọọgwụ pụta maka iyiri ọnyịrị ọnwụ. Otu anyị si fụ gị iruo 150 ka ga na-agagharị ọfụma. Ọ ma gachaa ụlọọgwụ na nke Dr. Iwuchukwu si ebe ahụ were pụta aga nabata ya aga kpere ya ekpere ọ na-awụgharị na-agagharị at 130 years. That was last year. By this year ọ nọ 131. Chineke na-eji ogologo na-achọ ụmụ ide atọ ma onye mara anyị ji na-celebrate ha. On the 31st of December last year, I made our Methuselah conference where we brought together all our senior citizens no Kenya dum ni dato from age 70 bagobe. Ibe ba ha ifu ya na agba na ịka nka bụ ngozi. Ifu ndị okenye kara nka. Ifu na Chineke na-eji ogologo ndụ wee na-achọ ndị mmadụ mma. Ịhụkwa ọzọ na ọ bụghị okenye mgbe mmadụ ruru bụ okenye ochezo Chukwu. Ndị na-abịa ụka, ndị ha na Chineke na-emekọrịta, ndị hụrụ Jizọs n'anya, ndị na-achọghị ịrapụ ntọala ha, ndị na-echefu otu ha si were malite up to agadi ha ka na-eje chọọchị onike kwere ha. Ọ bụ ihe ọṅụ nye anyị mgbe anyị na-afụ ndị Chineke ji ogologo ndụ were chọọ mma. Ọ bụkwa oge anyị ji wee na-agba ha ume ị na-asị ka ha nọgidesi ike ruo mgbe ha ga-arapụ ụwa n'ihi na ini dị nso. My brothers and sisters, dịka anyị na-echeta His Royal Majesty, anyị cheta n'eziokwu na ihe ọbụla nwere oge, mmadụ ọbụla nwere oge. Gịnị ka mmadụ bụ na Chineke na-echeta ya dịka Psalm 8 chapter 8 verse 4 na-ekwu. Na Timothy nke mbụ isi nke abụọ na amaokwu nke abụọ ọmalite na amaokwu nke mbụ ọ sị ya mere ihe mbụ m na-adụsi ọdụ ike bụ nke a ka a na-arịọ arịrịọ kpekwa ekpere rịọkwa arịrịọ a na-arịọrọ ndị ọzọ kelekwa ekele n'ihi mmadụ niile. Verse 2 n'ihi ndị eze na ndị niile nọ n'ọnọdụ dị elu ka anyị wee biri obi udo na nke dị nwayọọ n'ime nsọpụrụ Chineke niile na n'ikwesị nsọpụrụ niile. Praise the Lord. Ihe chọọchị ji eme identify with the traditional stool bụ because not the scriptural ọ dị na Bible ihe metụtara ndị eze bụ ihe metụtara Chineke n'ihi na ọ bụ Chineke na-eme eze, ọ Chineke na-enye eze. Right from the Old Testament anyị mara na Chineke na ndị eze na ndị isi nchụaja na ndị amụma na-emekọrịta nke ọma. Kings, priests and prophets were in partnership with God, both for the development of the spiritual lives of the people and the entire community and entire nation of Israel. Chineke na-ezi ndị eze ozi, ọ na-ezi ndị amụma ozi, ọ na-ezikwa ndị isi nchụaja ozi. So n'ime agba ochie anyị hụrụ the 3 months word Chineke ji wee na-eje ozi. Eze
ndị amụma isi nchụaja anyị na-ekwenyekwara Chineke na Anglican Church, otu Chineke si hibe Anglican Church, na ndị eze anyị na ndị ikwu anyị niile ga-ejidesi Chineke aka ike, because he started with us. Ọzọ anyị na-aga n'iru n'ekpere ezinụlọ eze anyị ekpere na Chineke nye ya ogologo ndụ, nye ya amamihe karịrị nke o nyere Solomon, amamihe karịrị nke Solomon. Chekwaa ezinụlọ ya, kpuchite ya n'aka ndị iro, n'aka ndị ọgụ, n'aka ndị agha, n'aka ndị aghụghọ. Nye ya ihe niile ọbụla kwesịrị ekwesị eji edu obodo, ka n'oge nke ya niile ka obodo dị jụụ, obodo dị nwayọọ, obodo nwee udo, obodo bụrụ ebe a gọziri agọzi n'aha Jizọs Kraịst. Na Chineke na-echeta ya. What is man that God is mindful of him? Who are you that God is mindful of you? The best we can do in life is surrender our lives to God. Ọnọdụ ọbụla Chineke mere ka anyị nọdụ, ihe ọbụla Chineke mere ka anyị bụrụ n'ụwa, ka anyị were ndụ anyị were nye ya. Anyị abanyegwa another year 2025. Amamihe bụ your decision. Amamihe kpebiri ga-eme n'ụwa na-arọ. Kedu ụdị ndụ ị chọrọ ibi? Kedu ihe eji mara gị n'obodo a ma ọ bụ n'obodo gị? Kedu ihe eji mara gị n'ezinụlọ gị? What kind of life have you been known for? Ị bụ nwa Chineke n'eziokwu. Anyị maara nke ọma dịka m na-eji okwu a mkpụnye na iru Chineke agaghị ama Edmond His Royal Majesty dịka eze ndị Obodoukwu. Mgbe a ga-achọ afọ m, aga m aga n'iru Chineke dịka bishọp. Gọvanọ agaghị aga n'iru Chineke dịka gọvanọ. President Tinubu agaghị aga n'iru Chineke dịka President of Nigeria. Ị ga-eme appear before God simply as mmadụ aha akpọrọ gị. Aha m bụ Henry, aha ya bụ Edmond, aha onye a bụ Ụzọdịmma, aha onye a bụ Ahmed Tinubu. Ị ga-eme appear before God as a simple human being o kere eke, without any attachment, no attachment. Na ị bụrụ nke a ma ọ ị bụrụ nke ọzọ, ọsọsọ n'ụwa ka everything na-ebi. Ebe a ka ndụmọdụ ha ji were dị very very important, ka ama na ihe niile ọbụla nwere oge. Ihe niile ọbụla nwere oge. Ihe niile unu fụrụ anyị na-eme n'ụwa bụ we try to attach so many things to paraphernalias, ọchịchị na ndị na-edu edu and so on and so forth. Otu a now moto buru m bata n'ime ebe a, ọ maka na m bụ bishọp ide atọ. Tupu m rituo, chaplain akwụ m n'azụ je mepere m ụzọ, m were bata. Awọ nọ na ha bifo sị ha mepezina m ụzọ ka m were aka m na-aritu. Maka mmecha n'ikpeazụ, a ga-eji aka m na-aritu na moto. A sị no, n'ọfịs ka a na-emere ya, n'ọfịs na aka na-emepere m ụzọ n'otu esi eme. Nwere ihe dị mma. Agbọghọbịa nwere Chineke nwere ihe dị mma. Agbọghọbịa nwere Chineke nwere ihe dị mma. Onye nna nwere Chineke nwere ihe dị mma. Onye nna nwere Chineke nwere ihe dị mma. Ka kelee ya. Onye nwere Chineke nwere ihe dị mma. Onye nwere Chineke nwere ihe dị mma. Ka kelee ya. Onye nwere Chineke nwere ihe dị mma. Onye nwere Chineke nwere ihe dị mma. Obodoukwu mmadụ nwa obodo ewu na-ata ahụ. Onye nwere Chineke nwere ihe dị mma. Eze bụ na nwere Chineke nwere ihe dị mma. Eze bụ na anọghị ime Chineke nwere ihe dị mma.
Princess, God bless you. N'ihi aha gị ka ha weliri elu anyị na-ekele gị onye nwe anyị n'ihi amara nke ị na-enye ime ka ha gaa n'iru iso nzọụkwụ nna ha. Chineke Chineke gị onye na-eme eze, onye na-ebunye oche, onye na-ehichara eze oche ya, onye na-eme ka oche eze nọgidesi ike, onye na-ekpuchite eze n'elu oche ya, onye ọ bụ gị na-eburu eze agha na-anụrụ ya ọgụ ụtụtụ ehihie n'anyasị, onye ọ bụ gị naanị gị maara ndị iro niile onye eze nwere, onye ọ bụ naanị gị na-apụrụ ya njem, ị na-agba ya gburugburu. A na-ekele gị n'ihi ndụ ha niile na ezinụlọ ha niile, ụmụ na ụmụ niile, na ihe dum metụtara ezinụlọ di m. Anyị na-asị gị nara ekele niile n'aha Jizọs Kraịst. Werara ezinụlọ a sie n'aka gị Chineke anyị, n'ime nkasi obi niile nke i nyere ha, wee ka obi ha dị n'otu, wee ka ịhụnanya gị baa ụba n'etiti ha, wee ka odudu nke ha na-edu obodo nweta ọtụtụ mmepe wee nye obodo a, wee ka ha bụrụ ndị ichekwara nke ọma, bụrụ ndị gọziri mgbe ha na-ejere obodo ozi. Ị ga-eme ka ụmụ ha na ụmụ ha niile mee nke ọma. Ị ga-eme ka ebe ọ bụla kpọtara aha ezinụlọ di m ka ụzọ mepere ụmụ gị. Anyị na-asị gị Chineke gọzie ha, onye nwe anyị gbaa ha ume, onye nwe anyị nye ha ike. Na ngọzi nke Chineke nke pụrụ n'ihe niile bụ nna na ọkpara na mmụọ nsọ tinyere unu ugbu a na mgbe niile ebighị ebi. Ụmụ Chineke niile leta ụtọchara ihe adị na mkpa ihe ọhụrụ Jizọs were ya were gosi ha. Elenu Jehova n'ihi na ọ dị mma. Mbụ ana m ekele Chineke onye ọbịa n'ihi ya otusi ọdị, especially our Lord Bishop, our parish priest, the Bush Anglican Committee. Amen. AP, PhD,
night of St. Christopher, ladies, sir and ladies. We make a little bit of as we continue to go to the Jesus. Because October, as we can put it like a loan, we are to speak it. Ukuluji Biaba, Uluji Alakaya, Mahapa Jesus. Thank you very much. The Anglican Church believes in succession, particularly godly succession. The knighthood of the Anglican Church among the 55 dioceses of Church of Nigeria Anglican Communion believes it so much. That's why we have the Council of Knights of Idato represented here fully to do this wonderful apex ceremony of handover of the sword. The sword represents the truth. So, Your Royal Majesty, Chika, this sword will represent the truth in your heart, the truth in the palace, the truth on your lips. Always stand for the truth. It doesn't matter who is affected. Use the sword to clear the way for the poor. Use the sword to clear the way for the community. Use the sword to clear the way for the family. May anyone that comes around you know that you are the man of the truth and nothing but the truth. We got Chineke ga-akpọrọ gị n'ụwa apụtara na-asị na ihe eji mara ya bụ eziokwu na o ji sword. Obi ụtọ anyị nwere njisi ọnwụ si otu ụzọ m ga-anọrọ n'ebe a bụ na ịgbapụtaghị Chineke azụ, ijighị chọọchị egwu egwu, ijighị Chineke egwu egwu. Isi a na aga m abịarịrị ebe a. So on behalf of the Anglican Diocese of Idato and on behalf of the Council of Knights, the Diocese of Idato, we are handing over this sword to you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. The Lord will keep you. The Lord will bless you. The Lord has cleaned your stool already. During your tenure, wonderful things will happen in this land. Amen. Your family will be lifted. The community will be lifted. Amen. In the name of the Father, Amen. and of the Son, Amen. and of the Holy Spirit. Amen. Put your hands together for Thank you very much. Stop